na nwoke gị na ya na-abọ bi n'unu sere okwu o wee chụpụga gị na alụ gị ụmụaka hapụlụ gị nke ị mụrụ n'ezi ya nwa mụkwalụ n'ezi o jedu etedi umeanụ n'ọbịa gị nwa wee mụọ n'ezi ọ chụpụga gị na nwa nke ị mụrụ na alụ gị ndị ọzọ tinye ịtọ na boarding school ị na-efide ha na-akata for them then ya na nwaanyị a nke ọ tụbara ime bizi elu na-edi nne ịghara na nwaanyị amụgo nwa nke izizi ka ụmụ na-abụ dị ime nke ịtọ o wee sị na ị ga-enye child support na ị ga-ada ezizili ya mana mgbe udubi gị nwa na-efidi ya gị nwa na-efidi ọ na-eweta 30 na-eweta the rest ma still okwere agbaghalụ gị maka na gịnị mee na ijekwulu nwoke ọzọ nwaanyị na ọnya kogide gị ihe push nye gị n'aka nwoke ọzọ and gbaghalụ gị countless time ọjọọ na gbaghalụ wee bịazie na gị child support chekwe ka njọ so na nwoke na-anakwu child support n'ala Igbo Chineke mkpụrụ bụ na ọ ghara akpọ dị isi na ala ike na-achekwado so nwoke na-ana nwaanyị child support na be anyị even self because na na be anyị na ọ na-afịa ụmụ nwaanyị arụ na child support ọ dube rampant ọ bụrụ mmadụ niile magoro ya ka sị na nwoke na-edemand child support God unu afụrụ ife na-ekwu maka ego unu afụghị ife na-ekwu maka ego nwaanyị na-efe di gị nwaanyị gbaghalụgo ugboro n'one jidego gị na ụmụ nwaanyị mụọ nwa n'ezigbo go gbede na-efidi gị na-efidi ụmụ gị odube gị iwelụ o wee luo ka ya gwa mere mistake bọsị ịkụsịrị ya ifegbu ya ọtọ o wee daba n'aka nwoke ọzọ out of emotion o wee ghebelu nwoke ọkpa nwoke wee tụbịa ime o wee mụọlụ gị nwa ịchọ na ịma mgbaghara ya i wee chụọ anya na nwa afọ kịta ị na-edemand ego from that woman una afụrụ ife afụ na-ekwu maka ego una afụrụ ife afụ na-ekwu maka forgiveness una afụ gị ọkwa ịbụ nwokere take care of your family now ọkwa ịma mgbaghalụ take care of your family now kedu ife na-edisturb lan innocent woman n'ọrụ onwe ọkwa nwaanyị ka ọ bụ ada agbaghala nwaanyị agbaghala denu ịda agbaghala nwaanyị but ị chọrọ ego nwaanyị who does that ife gị ife na-ekwu maka ego now you can't feed yourself, you can't feed your family. You're looking for that woman that you couldn't forgive. Knowing fully well that this woman was feeding you and your family. But because I'm not supporting it for below. But sometimes do not let your ego to stop you from reaching your goals. Do not let your ego go deny you in your favor. Do not let your ego ekwesịghị n'ụzọ maka na ịbụ nwoke. That is all I have to say. Sasị ife a ka m nwere ike ịgwa gị ahụ ya ka gị onye nwentị ya nọrọ ada agwa onye maala ifecha n'ahụ ndị be anyị daalụdụ ka dịrị ụbọchị ọzọ.